From. Alaba udah kota apa? Alaba. Apa lagi? Alaba. Talent no be by height. Talent no be by height. Talent no be by height. I go logo name of you here. Aye. She got it. This one for. Iwe. Don't move. She come back. Never they go away. Roll it. Yeah, bro. Asem kansu no boya lonu. Ife ni na anu fu meloge galaga. Oge nkem. Abro kono ma ajo mmad. Abro ma ajo mmad, enwero ma ajo. Mana no na ima no iwo kwa president. No iwo ko kanwa. Iwo ko kanwa. Enwero ma ajo. Nya be ife na yo nugo. Onye abụna onye mmejọ, onye abụna onye nzọrọ ụkwụ. Ka nsi wee mmejọ, ka nsi me gbayalụnụ. Gbayalụnụ unu na-anyụ n'afọ na ọ bụrụkwanụ mụnwa onye isi anyị. Mana aka niile na-atụ sam. Mana atọrọ m unu, aka kwesịrị ịtụsa m maka na iwe ọkụ m na-egosi nọ mmụnwa. Iwe ọkụ m nọ na-emebi ife. Ọ bụzi ma ọ bụrụ masị nọ mmụ gbayalụnụ. Nya ife mbịala ife anụwa bụ ka unu nabatakwa m ka anyị na ọgbakọ ụmụnne ndị nnọ na-enejala anya anyị ncha bụ gbado mmadụ bụ mmadụ anyị ncha bụ mmadụ